for days, for months, wafuna wabia luzi ofu ahụ luzie beni nwaanyị anyị akpọ beni anyị agbata anyị na igbodo aniami we bile n'ebe efu ebi ndụ wa eme ife ọbụla ọfụma olu obosi waje ka wa ikpoho je ka waji n'ebe efu na their new site ikpoho je ka waji ndị agha gbunwara aba locate ewe beni kunu zoli yakwano wenene we was nwayọ jene a young damsel just like you ojezi eshufu afifia na ikpo ntọ ọbịa site yawa ndị agha ne bụ no creep ne jene nwayọ yakwano ndọbepụ mkpu abịakwa wa o ya bụ mkpu efu onchugbu akpọ na anyị jeke ebido ime oke n'ọfịa mgbele n'onu mmadụ ncha ka ife esime ka nkeli ọkwụ ka nkeli anị wa agba atọ wa agbasịsa ya ebughị iji efu na today efu Ọnịcha ụkwụ anị Ọnịcha mmiri Ọnịcha dis ụmụ Ezechime ncha kawa bụ Ọnịcha ọzala dị somewhere in Enugu State ụmụ Ezechime ka nwancha bụ ndị gba ha ben ndị gbasi ezi nwancha gbasịsa ya bụ na Ọnịcha is everywhere in Delta State mgbasịsa afọ agbasịsa onye ọbụla ọnwa agbasibe nke na-agbasibe wee luzie ebe onye gbasi olu ebe efu obime anagba nsị na ya bụ ọgbafa Chima gbaha ọbọmkpa pụọ na ọgbakọ maka ndụ ka mfu nwunye ya na ọmụ n'ime ịmala eriwe akpọ mkpa ịmala na very strong rope ime ọbọ bee ka ọ nọ ya bee ka afa ọbọ mkpa mana onye kpogudo bụ the champion of that place bụ Anagba niile ya create ọbọ mkpa ndị ụmụ Ezechime ndị cross mmiri ekwudo obosi wee ji ọfọ nadewa gbakọa maka wa nalewa ọfọ afọ just like this my staff of office gọọmenti nalemato today abụsịnama obi na Chukwu ekwene ya bụ ndị ilu ewe today ọfọ the real ọfọ ụmụ Ezechime le Ọnịcha wekwa ewe gbasi mana ikpoho echo ya shinne ikpoho echeli nalewo ya shinne so mana nwadịọkpala Ezechime bụ Ọnịcha kawa nọ aniemi beni kawa egbugbo ilu efu abụọ nọ nchugbo efu akọ nchugbo ha ọ bụ na ịbụ onye ọbịa ilu ha na abụọ anọ inidina ka mmadụ gosimazi ya ụzọ beni bụ ogbekeni beni bụ ogbe obi beni bụ isi ekpe n'ọkụ sele so nwadịọkpala afọ bụ Ọnịcha abịa gaghazịa ụmụ na-agbapụsịa na mana okenye nwụnọ ọbịa bịa be ugbo na dị ale bịa efu dana be efu ka esi nwe
Ọnịcha nke bi ugbo na ndị akọ agbasi ndị ọzọ agbasịsasịana chịpụsịa na ọkọ nchugbo si bido o tekezina onwe mezukwe ndị mmadụ bahamani so ebime leka mesia leka nyemwe ifo ine this language nyemwe ifo na nwe oleka asụsụ Benin ya bụ ndị Solichime from Benin nọọ this side so wabịa bimezie inefu anya Isiekpe ụmụ Nyemwe Ogbekenu ụmụ Mesia Mmakana Ogbobi na Benin ka Obi si pu wabịa bimezi ọfụma Onchugbo abịa expand ma gradually Leọka isi bime wee lue today we are still expanding so ka wa bahazebo ndị so Chime abime ka we nwesi the 3 or 4 cardinal points of Onchugbo ya ka eji asị Ọnịcha aka ụgbọ anọ ya ka anyị ekwu mbụ in due course ma agwazikwa ka esi wee mee Ọnịcha 5 if there's need for that mana ife iji bido bụ Ọnịcha aka ụgbọ anọ Mesia Nyemwe na Obi ya bụ ya bụ be ọ nọ permanently until he passed away bụ Ọnịcha mụ Ugbe mana Ọnịcha Ugbe bụ a very powerful king, very powerful he's a spiritual man. He's a very spiritual man. Ọ ya achọ ịfụ anyarị ndị ọcha ka ọkpọ anyarị so befu ka anyị sizi oge ọ sizi nwene bugbe yuje dani ịkọ ka ichemeri ya anabaha ndị ọcha abahani ya ka o si bụ na nwene gahazbeni bịa mee Obi Onchugbo anyị emekọ ute obodo ndị ọzọ ya bụ ka m bụ onye Onchugbo mfụ a young girl onye Iselukwu enwere m ike ịnụ anyị onye Iselukwu fụ a young girl onye Onchugbo onwe ike ịnụ anyị ebikọ ka nwene na nwene anyị nwekọma ife jikọ anyị ọnụ the same pattern of farming ka anyị enwe marriage the same thing and so many other things bịazụkwa mee ka anyị bụrụ ofu good ka anyị si emekọ si dịka ka esi ọnwekwa eji amala akwa ndị Enuani akwa ọcha n'iyi so anyị ncha ebi ofu ndụ eri ofu nni we dress alike nsọfụ n'oyibo we dress alike